mmanwụ jere akwụkwọ nke anyị ji so otu afọ ọja gịnị na-afịọ nwanna aka ị naghị afụ ụzọ ị naghị anụkwu ibe iri ji na-afịa ebe niile dị iche iche ma ndị eriri mba ụwa ma ndị eriri be anyị kedụzi ibe ị na-ajụrụ achọrọ m ịkọwapụtara ọha na eze nke bụ iri ji a na-ekwu okwu ebe okwu akpụ n'ọnụ bụ nke ọgbakọ Igbo Society St. Michael's Catholic Church Ketu Lagos na-akwado ịchịkọba nke a na-akwado iwebatara anyị ma ọnwa Ọktoba dị na mkpụrụ ụbọchị 20th ya mkpụrụ ụbọchị ohu n'onu ndị Igbo 20th of October ka nke a ya eme na St. Michael's Catholic Church Ketu atụrụ anya na Igbo dị iche iche mba ejenesaịda ọ bụrụ maka ndị nze na ọzọ ha bịaba egwu adịrọ nke a yara dị ka iri ji Germany o nwere onye okwu ya efu enyekwu ha atụ ụtụ aka achọrọ m ịkọ akụkọ Germany maka onye mebiri anyị ife ndị niile atụrụ anya na-abịa ya Igbo dị iche iche ife ji ajụ Igbo ha ga-anọ ya Igbo dị ebube ya anọsị ya Peter Edochie nke unu na-enene na onyonyo ọ ga-anọ ya Igwe eze kunie eze adụsi ọnụ obi na nke of na nka Ancient Kingdom igwe dachara adacha ọ ya anọkwu ya mụ nwa nkwọ dị asọ aga m anọ ya maka anyị anọ n'isi ọnụ na-akpọ ụwa obi aṅụrị wee na-eri ya bụ ji o wee na-aba fada ya anọkwanụ n'isi emume bụ Adịka Moja Reverend Fada Adịka Okori nke ụnụ ma mmọnwụ chiri fada nke na-eji ma ọja ma mbem were aka masị dị asọ ọ dị ebube agbachazie ya bụ masị anyị abaghị iri ji kpọmkwem anyị ahụ ji ahụ eyi ete eyi asụ eyi eru eyi egwe ife niile a na-eme ji anyị emetụ ya na dị ife mere bụ na anyị ga-anọrọ chịkọ ya Nwafọ TV nke ụnụ na-anụ unu ya na kru ya eburu ngwa egwu ma ihe niile ekwe na nkwa nọrọ wee chịkọọ ya onye ọbụla nọrọ na mgbasa ụwa dị iche iche na-afụ ya ịma ya Nwafọ na-akpa ike dị ibu mana nchụwa adịrọ emechaa ka anyị kọwara ụnụ mbọsị afọ ọ nụrụ mbọ ọgụ anụ mmetụ ya mbọsị onye ori ya akwa nne na nna ya ndị ife bewuru aga tebe ịghọtago abụ nwa nke onye nke gị ka ọ dịbagoro etu a